The judge see you go wage vacation. You are fighting for Father Mbaka Atoro. Unafubo dife. Jezian where? Yeah? To take your way too low to come and jump into a matter that doesn't concern you. E will have a chukuna to soga. E will have a chineke. Na shine na choka ke prove unnecessary point. Na choka prove unnecessary point. What is your business in a case of Saga? No longer than Okuguno Ebukobi. It's about Saga. And I'm Ajojo. What is your business in a case of Saga? No longer than case Okuguno Ebukobi. Must you look for Ebukobi hand in anything that happened? That has happened? Yeah? Must you look for even your continuous search for Ake Ebukobi? Melugu, Enada here and there. Getting yourself involved in this shit is the worst mistake you have ever done. You want to entertain people because you are fighting Ebukobi. You want apology. And Donye Dino Ogechi. Ogechi na Enugu ko abegwa onye dirie. She's coming to Enugu. She doesn't need to do that for prison. She's coming to Enugu. Obialu Enugu ko abegwa onye dirie. Echore inu onye dirie. You want to hear after Ebukobi. Onye bialo confession n'aka gba fada ezuru boyi ejo ya kere ife osuru ogba ese kere na nke onye osuru ogba ese kere onye diri oji we jezu etu aka esi eme confession efi we bia onye ahụ popia doria igota go ana ekwu ancha niile odụkọ na mmadụ ama ife ọ na-ekwu ka nnukwu pim na Facebook echi niile let me hear pim na Facebook echi niile ka mmalụ onye diri ọnụ ka nnukwu chaka na Facebook echi niile ka mmadụ nwa ahụ ataki kpamtu anything na awụghị ife ihe nye Chineke otuto ka mfunye ya ataki ntu anything na awụghọ ife do capable of inye Chineke otuto ka mmadụ onye mụrụ nke osu n'ala ebe ọwụ na ịfụrụ ya na-etu ya ọkarịsịa nwaanyị ebe ọwụ in fact na-akpọzie kịta nwaanyị bụ amụ Pro Max ị na-akpọ nwaanyị bụ amụ kịta na-akpọ ya with authority. They have done the worst they can do. What else can you do? Ya akpọ London Metropolitan Police ka ndị keriva na-akpọ ha ọ ndị keriva na-akpọ ha ọ ndị DSS mbala eluigwe ka ya akpọ agụ na mmadụ kọrọ ọnụ ịpụta na Facebook a na-afịrị ọnụ a na-eko bịa ka mkpụrụ uje na prison ya adọka iwe ebe ka ịfụ so ndị na-agbara ibe ndị a ụfọdụ n'ime ha awụ na-akpọ presị ha ka eji wepụta ha prison ahụ bịa ka mkpoje ụdị a iru ebe a ka ịfụ ha mba edriti okwonya chief pilot o nwere ike wụrụ moderator nọ na ntị ile ebe a yọdago o nwere ike wụrụ moderator ntị ile ebe a sorry nne o chief pilot nnukwu nwaanyị enwere iwe o ịghọtago ị na-anyị fụ na nji fonu nsef na onwe ụdị ife na-ediriti ịghọtago so jee na rume join ọkọla ịgwa m ife ya na-ekwu ịghọtago umekuruvam n'anya kịta I say what is it nọ na kesi ya na mmadụ agha anụ ife is a simple case of na-akọrọ ọnụ a simple case of na-ekọrọ m nkọ gbalụ a na-achọ ka eme ihe ka ọ wụrụ a national case a na-achọ ka eme ihe ka ọ dị more popular than now ijere my brother this should be a lesson to you ọ wụrụ na ị chọọ ifu ndị fọrọ n'anya ifu ndị kpọrọ gasị look at how popular case Ogechi do. From the beginning of that case to the end, they kept on reporting about case Ogechi. In fact, even while we are sleeping, they are talking about Ogechi. And are tagging now more than 30 posts every day. They keep tagging me. None of them tagged me during your own. In fact, when we tag them, they don't even respond.
They all ran away. They all ran away. Mgbe gbasị ha na ọ bụrụ na quarter of effort emelu Ogechi na-emelu ihe, you will not be there for over 1 year. Mgbe gbasị na ewepụ ndị Yoruba nke ya ekpomego, and ịma ewepụ Deji and the show nke ya ekpomego. So ori ile gweze ọnụ. I entertain that those ụmụ ofeke, they are only using you. They don't love you. Now go to they are only using you. I confront her. I say I enemy of Ndibo. You are an enemy of Ndibo, but half wanted to use you. But they shall entertain with her. Continue. Melugama. And so Sobon. Melugama. Go. Melugama. Okarisia one is back. What else can you people do? What more can you people do? Yeah. Let the court case begin. No, ya carry it to her. Then I come every day. How about na nwata shiri ebe ha na ekwu a lot of people are not bothered. Down. Everything is under control. Ezugo lawyer ka Ogechi netere. Ogechi with the best legal team. I keep saying it. Or ego. Ogechi nwelu everything. They have abandoned Ogechi. Who abandoned her? Yeah? Ezugo, when are you going to Abuja? I told you. Yeah? I don't need to go to Abuja for Ogechi to come out. Have you seen it? Ezugo Biko, all go to for we made the apology. I told you. Ogechi does not need to apologize to anybody, because anybody or apologize to. I even told them, no Bebioko made Ogechi arrested her. I will be the first person that will look for Bebioko and even apologize on behalf of Ogechi. No Ogechi arrested today. I will be the first person to go and apologize on Ogechi's behalf. But as far as known the Saga, Ogechi arrest. Yeah? As far as known the Saga, Ogechi arrest. Iyafum no be kelede. Iyafum no be kelede. As far as known the Okwoze Monso, Ogechi arrest. Iyafum no be kelede. Onwe ya ememu mmadụ arrest, mana ka emechara arrest, idukwo nkwadobe, idukwo prepared. Ọnụ niile ha na-afere ọkwanya enderefa. Madam please, onwe ndị na-asịkwa Madam please, let Ogechi stay there till you, as if na ọ dị ya n'aka. Usu enwe ha ọnụ. Because na mmadụ abụ enweghị time ịpụta bịa na-aka ọnụ. Ịghọtago? Mmadụ enweghị time ịpụta bịa na-aka ọnụ. Dịretin na-edede na ọ na-ekwu okwu mpụta na m edede ife ọgba n'aka na-ede na-akwa oyi na-ede na akpụkpụ ka mmanụ nke mma like ka nke goro nwunye m sinsi ọnwa advat ka ọ bịara ime. Ịghọtago? Ọ na-egosi anyị ụlọ ana m edede ka mmanụ nwere oche mma like ka m goro debebe. Ịghọtago that kind of a thing. Ọ dị oritin na-eje edede dị ya. Otherwise onwe anything dị interested na-eje edede ebe ahụ. Onye anyị ekwudo okwu ọfụma ka ịnụ ife ọ na-ekwu. A na-emesara nse even Saga iji fune agba Saga. Iji fune were agba Saga. Ejifune agba Saga. I am telling you that if you continue to talk like this, ejifune agba Saga. Saga na-akpụghị ọnụ ọfụma were agba. Iwere fune na-agba nke gị. Saga ibe unu eme ndị kpokọta pikshọ ndị mmadụ eke ya n'ukwu isi mgbe ya ọka iwe polisi na-agba nke gị. Ị na-agba a polished Saga. Saga nwee polish. Saga ha na-agbara onwe ha free. Ịchọ ka eriri ego na ya. Saga ha na-agbakwara onwe ha were ọnụ na-agbari onwe ha. Ịchọ ka eriwe ego na ya ife ya gwara mmadụ kwugharịghị okwu ewebata n'ọgwụ na ya. Saga ha na-agbakwara onwe ha ịbata na ịchọ ka ichenji the narrative of the Saga. Ha na-agbakwara onwe ha bife ịbata. Ọkwara ịbata chọọ ịgba Saga. Ifolo rule of Saga.
Saga nwere rule amahụ ndị rule ịbata ijụọ ha biko kedu iwu Saga, what must I do, what must I not do? Ha agwa do's and don't do na Saga. Ịbata na influence ma mụzụ chọọ ka igosi ha na ha ma ọ dị ife a na-eme. Ife niile nwere usoro. Ife niile nwere usoro. Emebughị eme ịkpọwa na polisi. Sụwa oyiwo n'elu. Ịfụta na iji na oyiwo na-eme na-agbasa gị ọdụrọ nke ihe ekwu ife niile ị chọrọ ikwu. Ịchọọ ka ikwuo akwụra Chicago na Saga ka e ga esi kwuo with phonetics. Ịchọọ ka ikwuo ikpu nne gị etu si ekwe kedu ka ihe esi wee fonekwue. Ife mfụ eji agbasa ga okpokokpu Igbo ugwu nke amaala Igbo iji isi oyiwe sụwa pidgin ịpụta were asụpịrị sụpịrị wee bata Saga egwu aka ka iwebata na polisi ka amara ife na-eme ejewe na kọtụ ejewe na Saga anụ ụlọ na-agbala onwu na Facebook. Saga agbala Ogechi for over 7 years. Saga na-agbala Ogechi for over 7 years ka ọ na ịmahụ na ife agbala Ogechi na Palace of Justice Saga. Ọ na ịkpọrọ na ife agbala Ogechi na Palace of Justice Saga ka ị na-ekwu na-eweta pikshọ mmadụ na-eti ihe RIP na-ewekọta ụmụ mmadụ na-etinye RIP ịmụọ na ife niile ahụ tools and akụrụngwa ha ji agbasa gị na-eweta ọtọ mmadụ tinye na Facebook. Ọ na ịmụọ na ife ahụ ụmụ condiment magi nnu ose ogiri okpei ịmụọ na ha awụ ife eji agbaga Saga. Ịjụ ha ajụ mgbe ịbata ị ga-ajụrụ ha ajụrụ ị ga-ajụrụ ha ajụ ịjụ ha ajụ itedaka wiri ife mgbe ahụ ndị ndụ ka anyị jụrụ na ya ya adaka wine anyị agbara ife anyị eji ọchọ ịdaka wine ife mere na anyị achọọ ịdaka wine hụ na anyị enweghị akụrụngwa eji agbụ anyị enweghị ịnachi ife anyị na-eme nwaanyị pụta anyị tinye okwu pụọ ịpụta nnọọ oji ọsọ agbakwuru ọgụ agbọrọ n'ọgụ ọnwụ Madam Justice ijere isik justice iji justice nwebere Saga anụ ụlọ na-agba ewepụtara justice n'ime. How can you honestly seek justice na Saga? Okay, ngwa m. How can you seek justice na Saga? Kedu ife Saga? Ọ kpara obendere ebende iwu okwu isi. Okay, I want to seek for justice. Ọ kpara obendere ebende instead na ọ kpara obendere mmeji make isi gụta. Chineke mekwa mmadụ ebere. Egwuregwu na na-egwu egwuregwu ya emebụchara na ijebe kọtụ ejebe kọtụ ejebe ịmụkwụ na ọ bụrụ ndị a jebe kọtụ ha ncha niile na prison ka ha ya nọzi wee gbasa ga maka onye a nwere ife ojitụ onye nga onye a nwere ife ojitụ onye nga maka onye ekwugo ntụfụrụ ọzi nwoke asaa egwu aka ego book of Saga ijehola sim for Saga ebe ahụ na klaasị Saga for one day ịkpọkwudo mmadụ in private sedo kọwa kedere m ife unu na-eme kedu usoro eji eme ihe akọwala osi biko na ife ahụkwa ịpịa fa na-apịa ahụ blọg na ọkwa ịpịa plan ga-apịa gị ajọ na ụmụokwu onye na-achọ major of ife anyị akụgo. So if you know this strong no put body nna na-emegide program mee program 10 hours ihe emegbu ya ndị a na-eteresigide mmadụ si from Abuja teresiri mmadụ jee akpa nkume ọsọgbo nya nwere ibi n'elu ugwu for the sake of Saga. Ndị a na-eteresigo jee n'elu ugwu ebe ahụ ibi ọ na-eju ese ife iwe ti bọdị eji emesiwe oyiwo ịchọ ka iweta ruu agbara na Saga wee ruu ịwe ọ na ife mere o ji wee wụ Saga oge n'anya Saga tụ ka kelee ụdị mgba ya wa na-akụ
ịma na ọ na-enọgba mgbe ahụ o nwere ike ije ka ịgbachi mmadụ aka refiri eme pipipi ọ gwaghị ife ihe eme ịghọtara ife a na-agwa gị Saga jeluka Saga jeluka mgbe ahịa ahụ obi odogwu nke a na-afụ ọmụ na gị ifubo ife mmechaa gị ife na Facebook obi odogwu mmechaa gị ife na Facebook a wọsụ ya pụta ilu ezuke na-agba mmemetụ gị aka mmeti gị ife mana mma eji tools ahụ na-afụkewe ofu gbanye elu ntị enu ife ọ bụ ihe ị na-eme na ya na ife ya bụ ụbọchị ịgbafere from page gba jee jụọ ndị gbara ọsọ ka enwewe ori ndị mbụ ndị gbara ọsọ nke ya dị iche you will soon run ịghọta m na-emegide ife na Facebook a ọntụrụ ụbọchị ihe decide ime sens mana ịjụ na ihe nwe sens ọ bụ na ndị anyị etighị ife mana ya dị ebe akwa steeti apụ ihe ị na-ebe kịta emetụ nga aka ngwajuo onwe gị eziokwu emetụ nga aka ị na-ebe akwa ifubo ife mmesịa ya ihe ekuru m mmiri shebe gị ga-ṅụọ mmiri ịghọtago so ịjụchasịcha iwee jebe ndị manọ ability for you to bring out most about somebody is what makes you a professional saga person. Inwe idea ịbakwa ife ndị a na-emeso ka e wee weta ife anyị use against mmadụ a na-akwụ ụgwọ a na-akwụ mmadụ ụgwọ onye ahụ agba plenu bịa chọrọ ụgwọ bịa n'ọnụ oke ebe ibi sọsọ ka e wee bịa seta foto ma sọsọ ka e wee bịa weta ife anyị abịagwa mba ụwa niile ọ na ha akọhọlụgụ ọ na-akọhọlụgụ ha ga-akọwalụgụ ọfụma ọ na ha akọwachara gị ife niile a ị na-emesi oke mba ada sụpịrị ebe anyị ahụ ịpụta ị na-egosi ndị mmadụ oche onye nwere efe the only person gosida narị ife na-agbasa ga onye na-egosi flawa a na-egosi oche a na-egosi akpụkpọ a na-egosi gold ụmụ ife niile amara mma tụ saga tụ very bad ahụ egosi ife mara mma na enwere ike na-egosi isi agụ enwere ike na-egosi isi skeleton ka i wee marụ na ife fa na-eme jọrọ njọ ezi mgbe this is a request to come in this is a form ife ahụ dee kọmentị o nne ka m kpọbata ahụ dee kọmentị ka m kpọbata ahụ ị na-egosi skeleton ma ị na-egosi ya ihe ada egosi ife jọrọ njọ ka e wee marụ na ife ị bịara ikwu jọrọ njọ ihe ga njesi na Saga wee dụrọ strong na oputu bọdị iru ebe a chọọ ka iwebata nnọọ ruutu Saga itinye ruru ka Saga like enwe moderation nwe onye na-moderate ọwụ Saga ife me chief pilot ji aba burial ground ya abani burial ground ihe agbanwu burial ground ị na-egwu ife ị na-egwu ihe agba ebe ị nọ kịta na onwe ewu ihe akwadotanwu nakpo burial ground ihe emenwu ya ume ya ezuorie akọbụghị ọ na ijere na kọt ịkpọọ na polisi iriwe n'ego anyị jire gị kanụ kpatefere this is na ebe m na-afụ kọmentị ya ebe a ama afụ ya na nke a send ya request ka m fụkwa send ya request even ebe a ka m na-agụ kọmentị ama afụ kọmentị ebe a chief pilot ọ n'ebe a chief pilot kwado baa na burial ground ihe abanwue ozu onye nwe anwụpụta ebe a were ọkpọtiwe arụ ọnụ ihe emenwunye ihe emekwa ume ya ezugo ịbata ndị apụtụdoro ife ahụ ife ha megoro for years ịnọkọta bụrụ onwe jetụkawa n'ime ije kụziri ha GS 101 Eko 101 nya ibe ihe eje na Brekete family
iru ebe ahụ kwuru sị ha I am this, I am this, this is justice for this. All it is supposed to be ebe ịghọtago ịpụta nnọọ bụrụ nnọọ supre moderation enweghị moderation assist ọ ga-alụrụ na saga saga wụzie wowe something ịkụọ m okwute mgbuowu mma ibute tebụl pịa m ọ ifefa na-eme jee na-ene POJ iru ebe ahụ fụ ndị akwuru nsị n'ọnụ ndị akwuru arụ n'ọnụ ife fọrọ ndị awụ ije na mọchụarị bupụta ozu onye nwụrụ anwụ all the kind of game ha na-agba ịchọ sef ha eje bọpụta ha eje n'ini nna ya eniri 100 years ago je bọpụta ini ihe so ka e wee gbaa asaga ịchọ sef eje na kedu ife mma gwa nya je digie foto mgbe ipere mpe bọpụta foto mgbe afọ ụgha ka mmiri ụkwa werie gbaa asaga ọ ife ha na-eme ya ịchọ ha atụwo kpụtụkpụ ga ha ka mountain so ka e wee gbaa asaga ọ na ịmaghị ife ọwụ sago jee na kenu the dictionary meaning of saga biko ịmakwu the dictionary meaning of saga a na-anọ na executive palọ agbasaga a na-eyi gold agbasaga a na-eke ịchafụ enue ha ka kọntena mgbe agbana were agbasaga a na-eyi high heel agbasaga ọsọ da ya agbanikwa ọsọ a na-eyi fast pass were agbasaga ha akwado ọfụma a na-eyi akwa ya emeghị hit ihe guzikwa okwu ịnọkọta eyiri hudi a na-eyi hudi agbasaga akụzighị oge ọfụma aka ọghọ na-esi na ka anwụ si na di ya aka achụghụ a na-aba ya afọ oyiwo ha nwe ama ife ha eji o wee kpọọ cyber store or cyber bullied ịkpọ ya ife ahụ wụ polished English name ịkpọ ha cyber bu or cyber store ịma na abago na funenu abago na correct English eji ha agbasaga ọnya ka eji wee kpọọ saga mkpụrụ okwu ịnọ na-elewe obi ebere na abụ man ebere ngwara elu VDM na portable kịta agbawa na nke ha anyị ejeri court ife ọ na ha kwutere evere ebe ahụ VDM kịta na portable na-ebe ife ọwụ na ekwutere na anyị eje court ife ọ na-ekwutere na kịta anyị eje court gere ọnụ ihe eji akọwara magistrate or chief judge niile na-agbasa gị anyị ebere gwa anyị a na-emere m ọ bụ Mercedes ML wee ebe ịgbasa gị saga fọrọ ka agbara ọtọ wee gbaa saga mere mere abere ọ na-asị ọtụbụ ọtụ ile mputu ama nna m lelere na-esi isi ije na adị responsible were agbasa gị saga ihe edewe responsibility gị n'ụlọ wee bata na anya ka ndị dụka anyị ji wee necha ya sị ahịa agba o nwere ụdị ihe kwuo maka m mmeghe gị ọnụ ịha afịa ịfụgburu mmadụ one n'ime ha maka nsịrị ha ife ọsọkwa ha na-ana m mmeghe ha ọnụ ụbọchị ndị saidịrị ikwu okwu abịa nkwukwu ife m chọrọ ikwu pụọ ịfụtana m ebe ọ na-eme kensịrị ikwu asa anya ọ bụrụ na mụ na ya gbawara saga ọ kensịrị sọtọcha ọnụ edebe nya ndị okwuchi okwu ọ na-akpọ ụla ịghọtago ọ ya awụ saga na ịghọtago ọsa kensịrị kwuo na-esi Zambia wee dipọt ya ewe ngwa nya nwa na Abuja onwere ife ị na-alụ o wee si na m uwe ogbu isi ewe ngwa ya na iwu ogbe afọ ife na ya gbawa na saga ifuru ya mana etu o si eme ife ọsọkwa ha na-asị mmeghe ha ọnụ mana ụbọchị ahụ na ikwugidoro okwukwute maka oge nne m abịakwa ngwa ya na oge nne m ha ji ife ị na-ekwu ịghọtago and I will answer you in such a way that you will be confused mana ikwuwekwazi ọzọ echi niile anyị ata agịgidom anyị ata agịgidom enere ha ndụ pretend ya m ka ọ na amaghị afọ ife niile ahụ ya mfụrịta gị na ahụ isi m etu akpị ya anya na nkọ were enye were ihe heset fechi ofu ntị were ofu ntị were eke ikwu okwukwuchi okwu mmadụ asaghị ya ọhụ onye ala ka ịwụ ndị na-emebi ya ka nkụrụ this boy a na-akpọ Everything the Liberator imugboro n'ọkpụ kata n'alụ ata gị kata m mmeghe ya ọnụ ịghọtago
ike kwụrụ ọtọ gwu ya ọkpụ kata na nkata m ezugo mpụta na-erecha ibe m ekwu n'oge m owu na okpo nzu na enwere m taịm ịghọtago mana reply ya ịghọtago so ịchọ ezugo dis agaghị na-eghe ya ọnụ ụbọchị m na-achọkwa ka m bịa dụọ mkpịsị mpụtakwa abịakwa ndụọgụ mkpịsị ijekwa na-asị tọsị o nwere ike ụfọdụ ife niile ahụ ihe ebe mama afọde ịmakwugboro na a na-ata gị niile ebe ọha ncha niile ka m na-enwe efe eje enene ikekwe ụbọchị mma afụ nke nwanụ ọ wụrụ after 4 months or after 3 months ekwuchara mgbe ahụ ọ dajugo juo oyi na friji mgbe ahụ owu maka ịma na Saga na-ada ọkụ were abịa Saga na-adị ka ebe a wụrụ mmadụ asidi ya rahụra n'abalị ahụ ya rahụra n'abalị ahụ maka ife ndị a na-akọ mmadụ ịkọrụzi ụdị vaịs debe oge wee na-akpọ na friji maka ife n'obodo Ogechi ji wee karịa n'ụwa na oge na-enweru pakin shop nwee warehouse like unu na-emeli bifo na-achọ igba oge Saga unu ewee bido zidoli ego na China ndị ochie wee lụwa afịa ha lụwa afịa lụcha afịa etiri ụlọ na kọntena bata iwe bịa elewe lesịwazie ya Ogechi na Ogechi astọk go na nya Ogechi astọk go friji na-eche ihu ịwụọ 100 ọwụzie 100 a bifo by set sha 100 ahụ ọwụrụ isi ya ekwupụ kele onye dị ife ka anyị wepụgote ya Juliet eze okpukpe ka anyị wepụ emoji itiri jichara Joseph ịghọtago Joy TV sịrị she go sue me ka ọ esi wee sue m ị nụrụ afa ya ebe o suru m nlo na-akọwalụ majistreti si ya biko na if I bịa na court today for lecture echi ka ikpe ya ebido and the lecture taa Saga 101 I will have an opportunity of explaining to her because ọmara the enormity of ife ọbaba n'ime ya na ndị enweghị obi aha abalị ife ojeba ojego gawe na-eche na ọya emenwu ihe ya onye ọwụna ma ebe a na-ele gold ijide ego ijegoro ndị onye ọwụna ma ife Saga mana ọhụma niile nwere liba ịbanwu n'ime ya ife kensịrị gbagidoro for over how many years still no way iche na obere ife ya iche na obere ife ya iche na obere ife ka m na-agwa ya iche na obere ife. Okay. At this point, I think I will allow you people to go to Ogechi's page because Ogechi is alive now. Then on another day, we are going to discuss more about Saga 101. Here I go. Can you recall one? Now the earlier Ogbafelu from Efa Saga, the better for her. The earlier Ogbafelu also from this thing Saga, the better for her. Then when Elijah Enugu, no can go to early young we whoop up on Saga, but when Elijah Enugu na go play Bumake Bukobi, Okopta Bopisi and Ayo. No, they didn't have Chapana. They have left him. Even Matthias Nandu Tia joined to go na Saga Keyao. He got to go. So, Bano Elijah Enugu senior, no, to go too early. He got to go. Okay, it's man of God, not Ogechi. Okay, but 1 year. No, to go too early. You are an irresponsible man. No responsible person will support your so-called Saga. Anari akuzuru na akwụkwọ na ahari amụta. Ọgụrụ sị na Dr. Fortunate Egbuchere na agba Saga. Before you take you to get to the level of E-square. Ana m ajụrụ ajụjụ. Before you take you to get to the level of Dr. Fortunate Egbuchere. Before you take you,
It will take you a lot to get to the Egbuchere. It's clear. Man, always no, say no, na Saga. You when I say there is no responsible. Yeah, because I believe I have a doctor, fortunate Egbuchere. It's clear. It's clear, Bila. You know that go. You go ya na gwagi fa. You ma who know. You know that go. So you say they are support they are support to Saga. O depend on if I na-ekwu. Depend on onye na-ekwu. You know that go. Ghọtanụ that ife ahụ ịma na ịchọghọ ka eme egwu emena ya onye ọzọ. Onye asịrị stubborn head, when will you calm down and be peaceful? The day ndị okomoko dokonu decide to do peaceful, that day you will see the peaceful Ezugbo. Ezugbo wey a very peaceful man o. Mana the day bịa ka ị na-ebu okpu a na-akpọ ọkwa Mexico ka ọgụnụ, kelee ebe okpu ahụ nọ. Kelee ebe okpu ahụ a na-akpọ ọkwa Mexico ka ọgụnụ, kelee ebe ọ nọ. Kelee ebe ọ nọ. Atụrụ ahụ went gaga because of Ogechi. I hope not cover go his face in shame. Everything on a kugiri. I completely ignored him because of the relevant and necessary. Yes, I just decided to use today to tell him that na ifeleye na-emem. This is somebody they follow. If I na-eme ozugbo nunu ga-eso Ogechi pụtara ọwụgharịa ghọọ chief judge ya ekpe Ogechi ikpe. Or dear Kiveni Nabena to an end. Among people like us, we have seen 99, 100, that was very far. Yeah? I have to go conspiracy. I have to go conspiracy. Noriba conspired against somebody, even conspired against us. Yet we stood to the end. Little try a piano. The chalk and will you for on. Why made you for on? Olugodu ni ife mmadụ na-afụ afụ. Yeah? Oh no, Ogechi gburu mmadụ. Ma Ogechi zuru ohi. Ọ bụrụkwa sọ na ọnụ kwuru okwu. Ọnụ kwuru okwu kwa ọnụ ya ekwusa okwu. Chineke amụata owuo m. Mba ahụ dọkịta Fortunate kwukwuru akwụkwọ dechie mkpịsị. Ya na nwaanyị Abuja ahụ kwuru level. Ịghọtago? Ya na nwaanyị Abuja ahụ kwuru level. Ọ ka nwaanyị Abuja gụọ akwụkwọ karịa kpata ego. Why not use this your wisdom and what to go into politics? You will do well. I want to speak to my lawyer. Says Kinsele, the Barcelona Hotel conspiracy. Ogechi, I'm on Namafugo, a content creator. They enjoy organic love like Ogechi. Ogechi nwere organic love. I am a because of Gono. Fena bago ife ndị mmadụ na-abara m mba so na maza ahụ call. Ọkwụsọ ka nza call ka ha nụ assurance that Ogechi is okay. Ọkwụsọ ọsa ya na-ese okwu. This is how I wish na ịbatala ebe a. Okay, this is Empire. Your own in eba kita. After one comment eba now. Drop all your own comment. This is Kelu. From previous comment. This is Empire. Drop one comment now that commenting and pop up. Let me bring you in. This is Empire. Ogechi nwe fanbase zikara aka. Ọgwụ nke ụmụazị Ogechi ahụ ebe blọgị na ụmụazị maka Chukwu ka m na-agwa ihe egbo edrọ ọdọwa. Ogechi adịghị eme blọgị na ụmụazị egbo edrọ ọgbawa ọpụnụ nọ na detention still ndị mmadụ ka nọ. They stick their head. Who is this woman ka m na-ajụ? I will still ask Ogechi, okay, who are you?
nnukwu nwaanyị Ezugodogwu. nnukwu Ị nwere nwaanyị ọnụ ọjọọ, anya ịkara aka ị nwere ọnụ ọjọọ, ichekwa ka nwaanyị a hie ụra this night, ichekwa ka ndị injustice fighters hie ụra n'abalị a. mana a na-asụ funu ewere agbasaga ebezi. Ịma na akọwara ha ọfụma. Well, she has been in Saga for years anyway. Ọ ma ihe ọ kwadoro akwado pụta. A na-akpọ lọya na Saga. A na-ekwere m ike my lawyer na Saga. Exactly. So that's the thing. Ọ kpọọ lawyer, so ọ ga-efinish ihe egwu o bidoro. Nwaanyị m wepụtara my time mee video 3 times. Yọọ ya biko si ya stay away from these people. Na kpoo. Because n'etu m si fụ gị, the way m ji fụ gị na Facebook, even though na-ego ha akwụkwọ, ị nwetụrụ respect small karịa ndị anyị jere baa n'ime ha gị na ha na-emegheri ha. Nwaanyị abịa tụwara m sọbụ, threaten nwa m, kọwa m na Ogechi is going to court. Kedu ka o si dee grama ya on Monday from correctional center. I should come from Australia or Austria to come and meet her in Abuja. Onye nke ya na-enọ na Nigeria dechaa na onwe chọrọ onye nwaanyị afọ nwaanyị a erichapụ ego dị na kesi. Also update, she will be coming to court from prison, also known as House of Correction, on Monday. So I heard you informed that you are in Abuja from Australia or Austria. Let us meet there. Then you are not Korea. That time, that first court case, Ogechi went. That first sitting. I'm not Korea. That comment section is in Bia. Na Facebook. Most of them, all of them, most of them wundara. If you fake account na Korea, all of them, they will now any Ogechi can make live video. They will now change to their second fake account. Gakwa na comment Ogechi to okalesi agụ nwaanyị, welcome back. The same people are na Korea. You know, I want her. Mana Adam. Yeah. Hello. Okay, Adam, it's painful that things turn around like this, but Mua and some other good people like Iria, I'm an ihe end, even though I do worst. The remaining people for Kura for Hana Hakana Bankata, just give them 6 months from now, or highest 1 year from now. The little secret any negara through them during this process. Ha ga-ebupụta ya na Facebook. Ọkwa ndị m ọ na-emebe n'ikpe alamala. So that's the thing. Ha ga-emekwu worse than that. They will do worse than that. All these people niile na fight Ogechi, ha niile nọ with Ogechi before now. All of them followers Ogechi or friends of Ogechi, ha niile from A to Z. Ma ndị nwe page, ma ndị na-enwe page. So they will turn ha ga-apụta. They will expose themselves. Ọkwa ha niile na-alụzi onwe ha ọgụ na. You know, I na-esi married woman na married the thing na odekwe m ịnụ na ntị. I don't like even talking about that side because ọ na-emerụ m ebere because all image ya ka ha na tarnish. Okay, that thing na-emerụ m that woman ebere because you see that image like man of God mgbe ọ bata what he said, that thing can never be rest on social media. Ihe ahụ ama mwepụ ya na Facebook o. Any day nwaanyị apụtakwara kwuo okwu somebody somewhere ga-echetakwere ya that thing. Ihe m na-agwa gị is the truth. Okay, so that ihe o ji aka ya metere onwe ya. Ogechi nọrọ onwe ya na-arụ ọnụ program ya. Ha na ndị mmadụ na-ese okwu. Ọ sị na ndị bi n'iwuzi ụmụnne ya. All of a sudden she from nowhere apụta. Even admitted it n'ọnya ji aka. Ogechi ignore ya. N'ọnya ji aka chọgide wee chọta. She said it and we heard it. No, so the video is saved. You know, everybody video now. You know, so I don't know. It's really painful, but Omariho Game to clear her name from this thing. Let her do it because Ojake Abutere onwe ya ihe na-eme ya today. Everything that is happening to her today, she brought it upon herself. Ịmaka ndị Nigeria, enwekwa stage oge eru. Su. Onwe stage oge eru social media. Iwe je petition, police ga-ejizi aka ha sizie gị nwaanyị buru ihe asha ebe a pụọ. You know, always stage okay, that's what you like trouble. Why don't you stay away from these people so they will stop insulting you?
ọ Naijiria ka anyị nọ na ya. Enwere ka ndị Nigerian police si eme ihe except ị na-ebutezi ego na-enye ha, that's when they will be giving you attention. Mana ọkwa just normal petition iweta, sometimes enwere nke ị ga-ewetezi ama tekizi gị serious, o nwere stage oge eru, they won't take you serious. So the best thing ọ ga-emere onwe ya now, ya chọọ another content ọ ga na-eme, ịghọtago, to cover up. Ọ bụrụ charity ya ahụ ọ na-eme, ọ pụta ogoshi akpa na shoe, a na-eji Michael Kors agbasaga ịnọgide iburu Michael, a na-eji Louis Vuitton agbasaga. Ị na-anọ ya na Facebook, m nọrọ mmadụ, some people m na-enwe ihe m mere, ha ga-abụrụ oche nọrọ ọdụ, a ga-akpọgide m aha, kpọọ m for 1 hour 2 hours. Iche na enwere m ọnụ m ji asa ha okwu. I will ignore them because if you only dance with a pig, ị ga-adịrịrị dirty. You can't play with ezi hapụ iwe dị ka ezi, ọ dịghọ possible. You know, so so mgbe nchọkwa, like you said, everybody can not reply. Na ịma na ị na-eriju afọ, at least ọ bụrụ na ọgwụgwụ a na-akpata dị ego, your husband can feed you 3 square meal, you dress very well, you wear expensive clothes. Ọ bụrụ na those things that would the real expensive designers, at least ọ gbagote ịnọgide iburu onwe gị bịa na-eme associate with people who can't even feed themselves both home and abroad. A na-enye gị as advice. Show ka owu bata packaging to Saga. Magwebe wa chọrọ iwu bata packaging. A Polish Saga with the Queen's English. Donu ana agba Saga. Eyari ama mgbe eso ịnọkọta asụwa broken ndị Hausa. Ife Igbo a na-asụ ahụ Igbo izugbe. Igbo eji agbasaga ahụ akpa ala Igbo ka eji agbasaga nke ya ahụ asụsụ. Ndị a na-enwero conscience, ana m akpọ ha terrorist. Ịnọgide baa n'ime ha, gị na ha na-emekọ ihe. Imejọ ha anaghị small like this, ihe niile gị na ha mere na secret eburu ya bupụta na public. Enwero value for friendship. Apart from ibupụta ya na public, they will trace your home, gaa na even ebe a n'ụlọ di gị ahụ ebe ibi. Very soon ha ga-ebupụta adreesị gị na di gị, efu ndị ịba n'ime ha. Very soon ha ga-atụcha picture your husband, these people gị na ha na-eme ihe ana. That's how mean they are. Ha nwere respect for friendship, ha nwere value for friendship. Ịnọkọta baa n'ime ha, gị na ha na-eme apịkọ ihe a na-apịkọ, you know. Ọ bụrụ na ị chọrọ ime ihe court case with Ogechi, you would have done it on your own after gathering some videos ị chọrọ iji dee petition. Na ọrụ onwe gị one side, enwere onye ga-anụ enwe communication with you. Na-emere ya onwe gị, don't even make post on Facebook about it. Don't, as na-eme ya quietly. Ịpụta na Facebook, ime a neutral video, people ga na-asị na ọkwa nwaanyị a ka asị dị ha na Ogechi nwere okwu. Mana mba, ịchọ ka etu onu gị ọkalịsị, ịpụta sometimes ikpuru okpu queen n'isi net, tinye n'isi, see picture, bịa desa aka, ezu gosi na ọ desara aka ka nshịkọ. Desa aka like this, ịpụta position ya, amamụ cameraman gị see gị na-erugharị ka ha ọbọgwụ, ịtọgharịa like this, ịchọgharịa ha gị. So nwaanyị ihe ọbụla na-eme gị na die ya edie, look for a way to clear all these things. Case ka nọ na court, ọtago. So Ogechi, the judge ga-decide your fate or Ogechi's fate based on all the evidences ị nwe. Ọ ihe nọ na court. That's why I love court cases so much. So evidence niile ahụ ị nwere, otu Ogechi shi mejọ gị and you are so innocent, you will take it to court. So that's the thing. Ọ bụrụzi ihe Facebook, ihe abụrụzi ha na-eme mkpọtụ na Facebook. I am happy at least Ogechi nwere rights. Ihe Ogechi committed bellable offense. Ọ bụrụ na Ogechi bụ ụzọ dee petition n'isi gị, police bịakwa, they can still arrest you, detain you. They will still grant you bail, all normal thing. So ọ bụrụ ọnwụ mmadụ. And the highest thing people will do to Ogechi is to harass her with police, which you people have done already. When Hozono get me a carrier this once, Emery already, both Anambra and Abuja. Obuchala. And here one other person wrote a petition. Highest in Unukemekwe we raise another petition. That is the highest. When Hozo Emekwe that arrest, she will still come out. Yes. She will not stay there forever. Unless ma gburu mmadụ, which enwebe any case m fụrụ asị na Ogechi gburu mmadụ. The only one who me accused is not verifiable.
Ịghọtago? So that's the thing. So unu agbazina this saga unu na-agba nwere any benefit to it. Ndị niile dịkwana involve enechara m anya ihe niile dị involve na this saga. That's why ịkpọ afa m from here now till tomorrow I will not answer you. Onwe nke nwe ihe ha gbakwuru ka ihe m ga-abịa bụrụ oche m nọrọ ọdụ mụ nụ na-akụ ma ndị nke na-abroad ma ndị nke nọ na Nigeria ha ji saga na-eri nri. Nothing to write home about. Ụmụ nwaanyị niile dị involved na this saga enwe nke ị ga-eji m ga-asị mụ na ha ga-adị compare in any way. Onwe nke ha na Ogechi ị ga-compare nwe ha na Ogechi in any way. Adị na-eji elu di akọ mmadụ ọnụ mana almost ihe niile ha na Ogechi nọ na this saga enwe nke ha na nwoke bi n'ụlọ. Ihe ọjọọ ka ọwụ na nji ya n'anya isi, but look at it that way. Onwe nke ga-ebinwu with a man for 5 years constantly without asị na agbasago ma na akụrụ ọkpụ. Most of them agaghị obodo oyibo in a normal way. Ọkwa from Libya to or Dubai from dirty lifestyles. Ụfọdụ ọtọ ha juru everywhere all over the world. Mbịa na mbụrụ oche nọrọ mụ na people nwere this kind of identity or biography bịa mbụrụ oche nọrọ ọdụ. Majority of them enwe nke gbajiri chalk. Ndị omume ha na-esichi isi I'm telling you, onwe nke finishiri primary nwere WAEC nkịtị ordinary WAEC mbịa mbụrụ oche mbịa nọrọ ọdụ. Then what ka ihe meme m ji dị different from them mụ na ha bịa ịkpọ m ezi empire mpụta m sa a ga-esi gị mba. Or if you label allegation on my head, I will start explaining to who? You are not that important. Okay, so also Ogechi, because Ogechi ahead nwe ihe na-abịa ọbịa na reply unu. Most of us enwere that kind of time. Then ịgbazi Ogechi saga ọ reply ya gị. Then nke Ogechi meziri awụrụ cyber bullying. Nke ị mere awụrụzi na-eme ya exalt is not cyber bullying because Ogechi ahụ mmadụ. If you did not come for Ogechi in the first place, one, Ogechi won't even know that you exist. In fact, mgbe ị nọ na YouTube, in aza Shehu was attached to your name. People chere nwunye senator. With the respect I bunye that time, or work obere respect, including Ogechi. Onye ọla nọ na-eme gị admire. All of a sudden, gị hapụ that level ebe ahụ ị nọ. Onye ọla na worship gị nọkọta rituzie na level ndị na-enwere ihe as in nothing to protect. Ha nwere name to protect, ha nwere address to protect. Nothing, enwe ihe ha nwere at stake. You nwere ambitions, even if you can never be a leader in Nigeria, but in an ambition to be, you would have protected all those ambitions jealously. Happy up on Facebook, knowing fully well na ihe niile drag Ogechi life ha niile the useless. You can't fight her and remain the same. Check here the history of everybody take the time fight Ogechi, both na saga way or legal way or any way Korea, or they end well. Ondo Ogechi nyere aka, they turned against her. Ha niile dịcha miserable. Just go and check the history. You decided to put your head there. For I don't know your reason. I'm reason again. The thing na-ewute m. Because even as I'm talking now, I can nwetakwara small respect ebe the lady. Because all the better than these people ha na-eme ha. I know what I'm saying. That woman will pride. Hey, the pride in I'm not the only one in the stream and there you go see that pride goes before a fall. Okay, all that thing we had destroy area. If not because of that pride, she would have listened to instruction, advice she from the love rare. But she thought because I am a follower of Ogechi, nam head to the Saga Kamuni Abiareba. I don't know about Saga na Facebook, but I will tell you the truth. I gave her that. I said, why Biko Lakbo, we love you. Personally, I have respect for you. Please stay away from these people. Before Ogechi reply, but it's not important. Enter inside. If possible, make your peace with Ogechi, that initial place. People can follow, but you will have your respect. People can now worship, and nobody would have had Yenda on Facebook today. Look at all what the same people. You ndị help gị gaa na ukpo ka a na-akpọ ya na Anambra makpuo na hotel room Ogechi jegbu maba ya there emekwa arrest ọkwa ndị ga-arụ gozo. They are now the ones that went behind your back to destroy you. It is possible na those visits gị na ha gacha na Abuja na those hotels enweghị ihe gị na ha mere. Ọ dị possible o nwere ike ya because you were working with them planning for the arrest. If you na plan ime here with somebody, you can have the ebe a na-meet getting in Nigeria, for meetings, either fast food or hotels.
and all that. Man, I turn gear to other things. And the guy no where Johnny, I turn no ya to ihe ọzọ tinye nnu tinye ose. You know, so unu gakwa isi na ikpo lock gear up na kuje. So unu je dozie imecha with the guy na George gwazie anyị the final conclusion. Ibiakwa may advertise because you are the ones that is always informing people about your cases with people na Facebook. Kiwike clear your name because all nwaanyị ka ewu nwaanyị Igbo, you know, all the painful. But there is nothing I can do. So ka m inform before ma hapụ ihe m ji maka ya bata. Mụ na Brazil go gara Abuja today. You know, we got to Suleja. They now informed us that unu mana apụta m na video ahụ ezugo nọ. Unu fụnọ na emere anyị assign to a private security, a military man kwa anyị ga Abuja. So we went to Suleja. They now informed us that Ogechi na-emove gear to Kirikiri, Lagos. So by tomorrow we'll return back to Lagos. Even unu ziri anyị ozi sai je sign area shorty na ya na bell. So ya ka anyị na-agbagharị kịta ka anyị sign code, anyị sign ya the shorty, okay? Anyị ajezi Kirikiri echi ka anyị jee chọọ ebe ọ nọ mara what to do mụ na Ezugo n'ije ụwa. These people harass gidere m both private and public. Enwe the kind of harassment na-enweta na Facebook. I don't have their time because I know it will end in shame. Onye zuru ohi, onye zuru ohi, gonu ka o merụ gị pọl ihe eji wee ogbughọ mmadụ, you know. Onye ohi ka ikpere arrest na-abazi n'inwetago onye ohi, inwetago onye ohi. Maka ha si celebrate ya mgbe e mere Ogechi arrest, all the content creators, ndị Igbo dị mean o, ndị Igbo dị mean. Facebook niile was constantly hot for almost 1 month. They are running videos. That they want to bully Ogechi into emergency apology. I'm telling you, let apologize. And we hand that name ho. Ha harass didn't you see her the threat you will be the next person. You are the next person that will come. I greet you, sir. So, Dr. I greet you, sir. You are welcome. Yeah, capacity. Capacity are the too much. He's a brother. He's not just a friend. That is really. I'm telling you, Ogechi where Mado forget. Facebook noise. Facebook noise. Ogechi, onye mwana carry his shame on me. Ogechi have disgraced all of us. Brazil ga-echeta that time ọ ya wee kwuo okwu asị gị na a ga-eme gị arrest erezgo petition n'ishi gị ndị a threatenigidere mmadụ. Mụ time nonsense ya ha na-ekwu adị m busy na-ejeriri ife doro m. Ife niile ha na-ekwu atrak ọ gbasara doro themselves. Ana m na-emere ife m na-eme. O nwere ebe m ahụ eme life. Ebe m ejere ana m eme life. Onye ahụ na-atụrụ m sọbụ ọ tụrụ this first one m gụrụ, you know. I'm talking my own sub. She now drop another one, second sub. Screenshots I dosa and all that. So much them watch him. See one where time. Every supporter of Ogechi that is not saying anything in favor of you, just Jack I on so. Then my live video. Since I'm not na Abuja. Now sorry, I'm not na Nigeria. Let the person come and see me. Why I be buru the case so to aram sub. I should come and meet her na court. You know, Katijiraka gina dokarashi problem here and there on your own. Saga, why you want your Saga call? Come on, the Saga and keep us up also. Why you would your Saga? From problem. Always so many things in Jewish, 7 and 1 year, when your Saga come and no shade you Queen's English where I was Saga. Although from a Saga, if not because of this live video, Kitagam name, Yorana. I'm need a live video by 2 a.m. till 4 a.m. Time equals EG ezigbo ụra. Yeah.
over ihe na-enwere isi na ọdụ. Onwere otu mkpụrụ okwu a na-ekwu na Saga ịya afụ mmiri nye n'Oxford Dictionary. Ngwa kedu ife ikpu Abuja mido ebe ji English agba Saga. Onwere otu mkpụrụ okwu Saga ịya afụ na Oxford Dictionary. Onweghị a very rough place. Ịdụghọrọ ọfụ iyiri gold bata dọkasịa gold ya ka iyi gold dee pawuda gba pefum wee ebe bịa mee ewee gbayo na ọhịa egwu ụmụazị ka a bịara igwe lachapụ ọsọ jewe polisi egwu aka aka iwelu na ntapụ the gazette ya mmadụ maka na ụnụ kọrọ ọnụ. ọkwa Nigerian authorities jikwa aka ha na-edisgrace onwe ha. Etu anyị nọkịta na inogide you just declare somebody ị nwere access to. I don't know, I don't want to even talk about that one. Ka lawyer Ogechi na ndị kwesị ime ihe we handle that side because all ha na-eme this citizens in power ha na-eme abuse power. Ebe ndị polisi na-arịpọtụ arrest Ogechi nya na ụdị na-ejidelu Osama bin Laden now. Kedu the next current hush puppy ka egide na Nigeria? CNN, for CNN na-ebu ha the news na-ele these people na-achị ha na-egirigharị ha na-celebrate kwuru ife niile a nke ebu na ha na-celebrate ya nke ebu na na-celebrate ya kọt atrash ya na n'ife niile a na ha wee fụ na ọkarịsị ya for a reason. Na our sister Oge ịkọrọ m ọnụ ilecha m anya kpọọ m ọnụ kpọọ m ikwikwii kpọọ m onye ara kpọọ m na aha niile dị iche iche derogatory statements kpọchazie m na-emekwa m expect ka m tọọ na ọkpọọ gị disem onye ara ịkpọrọ m ada alụ ọgụ ada achọ ọgụ mma m tụgharịzie kpọọ gị ya like this even dọọ ma ụmụ gị dọọ ma mma gị zide nke m akarịzie nke gị chetezi ntapu ọ na-efọ that guy a na-akpọ ọkpọ Mexico ka ọgụnụ makwa ugboro one ọ chọkọtala Ogechi okwu Ogechi na-ignore ya oge ya everyday ọ na-akọ m ọnụ ọkwa Mexico I think no Mexico everyday ọ na-akọ m ọnụ everyday ọ na-akọ m ọnụ enebe nya nduo edisregard ya nya everyday ọ na-abịa na ọdụ nka ma blọk doro ya ọdụgo nwe mgbe olu blọk wee everyday ka ọ na-abịa everyday ka ọ na-epost na vidio everyday ka ọ na-epost na peji ya everyday ọ kpụrụ Ogechi n'ọnụ. Imagine everywhere mere any useless video about Ogechi ma ndị na-enweghị information ihe na-eme abịa sị gị latest update asị gị nekwe bel condition Ogechi a ga-ekwucha ihe na-abụrụ eziokwu emechaa vidio ihe a na-ata gị mma enweghị tagin ụdịrị tagin na-ada afụ adịa tag ya gị gị hụ aha gị baide ahị na ihe a na-aka enweghị isi n'ọdụ everywhere a harass people just because they told you they love Ogechi. And agwa m na m ga-stand with Ogechi na osogodo Ogechi nọ 50 years na prison ngorogoro ngwakwa unu that I still stand with her. That is me because now I'm the genesis of this whole problem. Anyị niile nọ na Facebook here na watch ihe unu mere that lady. Anyị abụrụ visitors onye ọnwụ ma ebe ihe ndị a niile bido. Anybody nọ na Facebook asị unu na ọmahọ the history of this na onye a na-atụrụ onwe ya ashị. All of you were enjoying it mgbe a nọ na Palace of Justice eke aha page ndị ọzọ a niile that time nwaanyị a na onwe ya nwekwa ha own page ọ mecha change aha page ya ha niile mepere so many pages ọ na-awa na-atụgide Ogechi asha. They will be writing their comments calling in either through phone or na otam si join na live kịta ebe a na-adara gị ofu onye odisem Ogechi Okeke mana kịta unu feel unu echefuola all those things unu mere that echefuola all those videos most of them were properly saved and Ogechi jicha most of those videos so unu jishini ike gbawanụ Saga after 10 years or 8 years or 7 years of Saga ka ihe unu mere achieve na social media onye unu na-agba Saga kedu ihe unu mere achieve anọ m na watch video this guy Jenny Slims na die na nke a na-akpọ nwe nke Edo steeti Abeni na nwunye ya ha nọ na Nigeria kịta jee na otu those families share ego without even calculating thinking about it ego ha na-enweta na this same ebe unu na-agba Saga and ha niile nwe nke nọ na Facebook mgbe unu bidoro Saga hair tutorial and lifestyle is just about 4 years or 5 years na social media unu agbaala Saga for 10 years
ndị a niile kịta multi-millionaires ha nwechara ụlọ na Lekki, ha nwere n'obodo oyibo, ha nwere na village ha everywhere. Sọsọ ego ha nwetara na the same social media unu nọ na-achụ sọsọ ofu onye unu na-achụ nọkwa na that Saga na-arụ properties, buying properties everywhere. Unu na-agbasa mgbe a na-ekwu họteelụ Ogechi mana m agbọghọ na Ogechi nwere họteelụ eziokwu nwere họteelụ na mgbe a na-agba Saga ụnọ na the heat of Saga rụọ họteelụ na na the heat of Saga ma restaurant ma họteelụ wee kwuo n'otu ị na-asef ọrụ o wee were na họteelụ nwa na-ahụ dị ife 3 years or 4 or 5 years. unu nọ na-agba Saga, onye unu nọ na-agba Saga everyday ọ na-arụ 24 hours 16 hours 20 hours na everyday investment Ogechi nwere na Nigeria. Even otu m na-ekwu ka m hapụ ịtụ ọnụ les ma m winiri iro millionaire today ma ọlụtụ n'obodo a ka m ga-eji enwe ihe Ogechi nwe. That lady is made. na nwere ụbọchị ahụ o mere vidio maka 1 GLE Mercedes ọ na-agbapụ mgbe abụ na Nigeria. Ndị mmadụ a na-ekwu na-asị nne m ọkwọ GLE ya ka driver na-ekwugharị ya na Nigeria a na-ele moto ego GLE ahụ chatri nke Ogechi kịta na igo ke ship ihe ge almost 40 million, close to 40 million naira. Kedu ife onye ịma na ọkadịla ihu ụmụ driver na-ebugharị ya driver eburu ya paaki. Ogechi is mad. Amamihe m na-ekwu she's mad. Ọkwa ifu na ọ nọ na Nigeria how many months kịta na-abịa mepe GoFundMe because na enwere police case. We needed to raise more fund from public because when ndị love Ogechi neediri weta ego. Mana ọ bụrụ na ego Ogechi jere nri Ogechi can stay. How can I help? How can we help? I want to help. Ọ bụrụ na Ogechi nọ na Nigeria just onwere any court case and all that, she can live in Nigeria for 10 years without asking anybody for 10 kobo. Ogechi is mad. O nwere source of income both na Nigeria and all abroad. Today she's a registered nurse. Ọnwa amaala ndị America taa ihe oge take ya just izu ike for 1 week she will start working. A na-achọ nurses achọ all over the world. Onwe mgbe m nụrụ ha nọ na-ekwu she has lost her job, m si ihe will stark illiterate analyzing what is happening abroad. Ndị na-agabe Ghana ma Togo nkịtị na-ekwu ihe na-eme na America. A registered nurse nwere certificate ya and then nwere record that o nwere problem. American embassies are aware, police they are aware, everybody they are aware. Di ya na onwe ya report ga even in America. When she goes back, all those things will be rectified and she will start working immediately. On her certificate, she will go back to work immediately. So, anything to lose. When you quote that time, you na say na ihe no na-ezu ike. Na makwa how phone ata na America. And the only thing that ji mechie ike because na man not like internet or access to social media. No man with access to social media self na ọ ga-agwa ha na ha dosi at that place ka o zukwu ike na phone on America. You know? So unu agbazina Saga unu na-agba. I'm not begging you people to stop. Unu chọkwa na unu chọrọ continue but enwere uru dị n'ishe azụ. Unu ezuzila ihe unu na-ezuzi. A na-agwa anyị na anyị supposed ịda apologize on behalf of Ogechi je yọọ mgbagha as if na Ogechi wụta ọ mara ife ọ chọrọ for herself. Kedu nke na m ga-eji dem apology? Who will I apologize to? Onye ka m chọrọ ịma who? Onwe anybody Ogechi dragged that did not drag Ogechi or drag Ogechi's friend? Before Ogechi respond to you, either that in na-agba somebody all of Saga, then she will have to defend her friend, then drag Agi. Tell me the person. Or na ị bịara mee ya insult directly or dozie gị dọọ gị n'ezinụlọ gị niile. O nwere nothing. A na-mgbe anyị bịa sị gị Fada Mbaka Fada m na-asị kedu afịa Elijah Enugu ji aka ya bido o mechara fancha ọfụchara fancha ọ ihe butere ya that Saga agbara ya that time. Okay, so ka anyị kwụsị na ihe ndị a niile and a whole somebody si na a prophet of God ka so wee reverend nọkọta na-eme onwe ya involve na ihe Saga even if na ịdị angry or bitter with ihe Ogechi kwuru o nwee ihe wụ I don't know. I don't want to talk about that man. Ogechi ka ọ na-ewere iwe ife ọ na-achọ ọwa aka Evangelist Ebuka Obi ịmakwa ife ihe the light of Africa kpọrọ ya ihe the light of Africa high degree in criminality. Imagine. Okay, Matthias na aware. Matthias ọ da aware every day even till today. Ntekere nwa nke ụbọchị a nwee high degree in criminality. Matthias ekwugono
BBC gụrụ egwu then maka ọwụzi nke Ogechi kwụsịrị ka eji gụzie nke news na Ogechi kwuru na RST. ya because na ọ na-achọ Evangelist Ebuka Obi na-achọ aka Evangelist Ebuka Obi from left, right and center. You will allow yourself to go that low to the point of getting involved in the internet. Yeah? All of a sudden nwaanyị apụtala say, right, let us writing our children arrest in RIP. They're gonna go, justice is gonna hurt them. Meanwhile, ị na-akpọ na phone with ndị a bidoro ide RIP with ụmụazị gị na ha nọ. You call in mgbe ha na-eme program, you call them privately, ha jicha your voice recorded conversation mgbe gị na ha na-akpa. Ohi ị hụrụ ha ji kwechiri kịta na-apịa gị dị Saga apịachi gị ya ike na. You did not condemn it that time, oh. Gbaa ha na ede ụmụaka Ogechi RIP. For the mere fact that this woman na Chisom na communicate ọfụma to the point of either send the Chisom ego or na-eme giveaway and defa. For the fact that na ọkọchọ Chisom against either Akpari Ogechi na Facebook, the woman wonye Saga. There is nothing you can tell me. Oh, anyway, Akpari Ogechi ka na here now. Ka ihe bring her into this mess. Ndị ha na ya niile friends niile o nwere na Facebook, associates ya, ọwụ ndị ha na Ogechi na-agbawo. All her associates na Facebook bụ enemies of Ogechi. So ka Ogechi condemn kwana onye na-agba Ogechi Saga. So it's not funny, but I don't know. I just pray no ga learn her lesson now. Matter the next action to take. The truth has to be told. Omego mistake will make ya. Let her look a way to correct those mistakes. Okwan no cho he correct ya. Continue be a go shua lose vaton. Na my cause. Okay. Man him na promise ya na these same people, all of them will come for her. It's a matter of time. Where we also. It's not me. And when I'm time, maybe about where Saga. I can't insult her because she did not bully me. Man, I no bully the motor. She bully Ogechi. Ma piakwa yoto Ogechi. She pay. I will reply her. If you bully me, I will come for you. If you continue bullying me, I will involve your mother. I only love your mother so much. Then you write a petition. I will come out. All level of offense. Na-akparị nne ndị mmadụ na-akparị family ndị mmadụ ọkwanye ka mụ na-ejere ikwu because of na ọkparịrị my mom ọ sị m na mụ kparịrị ya so therefore no ya akparị my mother that if you come for me I will come for you but when you come for Ogechi suppose iji aradite wee machi ọnụ ya ndị okwu ọzọ eme ọzọ ifele na-eme ha ncha niile kịta ha bụ ifele n'ihu what more can they do? What else can they do? Ihe na-eme na my platform, if I don't install, ọ na m akparịghọ gị, you buru onwe gị bịa na my page. Once you come and call me akwụna, etu ha si akparị Ogechi, or isi m na ndị useless, or ịkpọ m afa. I no dey even waste time, mma ha ka m na-return ya to. Ọgwụna, because only nwere respect for nwaanyị, ya ha, you will not insult mma gị, you will not insult another person's mother. Na-amara onye ewu. That's how I reply them, and it has been working for me. Because ndị a dị highly toxic. Ha ya like ịkparị gị, but they will know ha chọ ka ị na-ayọ ha biko on top of ime insult. Yes, it has been working for me. Once m kparịrị their mother, ha dị more angry, and sometimes they will block me and leave the page or ha kwụsị comment. I have my peace. Then ha na-awarizi. That is the only way to follow bullies. Mmadụ bully gị, follow ya squarely like that with a higher level of bully. Or banye side. Asịrị na Ogechi na JPAC na-ekwu okwu Ogechi wee jee kpọwa bebi ọkụ ha akwa ọkụkọ ha no need to apologize to them wee jụọ ha on that the complainant in this case asido wee jụọ kedu ife kpatalụ anyị eji wee jee apologize nda o wee sị m wee gwa m waja o wee sị m na enitiri ije apologize to these people then na aha ekwu okwu ndị Saga not these people but wee jụọ ha na during the course of that Saga Ogechi na JPAC gbara that JPAC insulted you, insulted your husband, insulted no kpọbatara egbe igwe kpọbata a lot of people into the matter. When is he going to start apologizing to those people? Ebido sụgharị ife niile
Even these people show is Mana just those people did not ask for Ogechi's apology now. And when that anybody has sent the Obia Yotara her is the apology. Nawapa. Those people are not complainant unless they are complainant in this case. Now, if you want Ogechi to go and apologize to those people, then JPAC should also go and apologize to Nde Okparikwuru because you were not involved in that. But he called you out because no all for na maybe not support here we Ogechi Saga. Or call all your husband out. Did it not happen? And I'm afraid me up. Onwe ife okwufo ka egbe igbe ọ kpọrọ ije ụwa ọ called out a lot of people, insulted a lot of people within the course of that saga. So what can you justice there by higher son of financial? Which justice are they seeking for? Yeah. My brother, even I had everything about Ekonu. Me, I'm trying to be careful with a lot of people. I'm trying to handle case munaha legally. That's why I don't I'm be careful. Mention their names publicly so that tomorrow they will not say munaha were two fighting. But very soon I gave you the power here, one after the other. That's all. Because now I could people that it is better you fire first before mmadụ ebu ụzọ pịa gị yọwazi onwe gị aghọwa. Because ọ Ogechi bụ ụzọ ịghọtago ihe dịka ebe 2 years ago or 3 years ago pịawa ndị niile na-akpụ ya kiri onye oshi na Facebook. Ma ndị ahụ o nyere aka those poor people ebukọrọ ha niile ma ndị a ga-etinye na Tiger ihe a na-akpọ nke Owere ma ndị a ga-adrọp n'Owere Tiger base ndị a ga-adrọp na Abuja ndị nke Lagos Ọnịcha sorry Ọka chota bujuo ha niile na prison within 48 hours a charge ha to court a grant ha bail if they don't meet their bail condition atukpo ha na nga okwu akarị da etu o si daa kịta afụgo m na Nigerian situation iburu the first person fire lawsuit ọ ga-efavor to gị small so very soon ọ ga na-ada kpomkpomkpom here and there so ọ bụrụ ịbịa drag ịnọkọta iburu fonu gbanye on na drag ị na-etel lies ọ na-atọ gị ụtọ about people na-atanish image ndị mmadụ bring their family on social media you tag them who you know they are not ihe makwa na ị na-atọ asị even when you think you're saying the truth I did not authorize you to bring out my private information to the public enwe ebe mụ na gị sign an agreement m sị gị come and help me spread my family issues on Facebook. Okay, so people need to learn to behave well, especially adults need to learn to behave ihe na bro saga everything is not fight o enwekwana emu na ya nwere problem but if you na mụ na gị nwere problem I'll follow you like onye ga school so that's the thing. Mmadụ nọkọta oburu oche pụta na Facebook na-asị na ọ fụrụ na nna agwa di m okwu anyhow na di m that's ọgụrụ na ara na ayị m as learned as na agatu m school small I cannot control myself ya rụ n'ihu strangers ka m ga-anọ na control di don't worry I ga-emecha around all the program up ịgbalịala just that I was laughing at the background ikwugide n'okwu nwere ọnụ ọjọọ daalụ nne for standing till the last at a point o nwere ndị join kwubesi je apologize ya ịghọtago so onye apologize ya mụa mgbe a sị na o nwere ndị so wee join kwuwekwazie si je apologize ya. Okay. But thank God that we get to the end. So thank you very much. Around to say the program. Thank you too. All right, there. Bye. So let us wait and see what is going to happen next. You people called, and we answered. Let me officially once again welcome Okarisia Nwanyị back to our midst. I think I will leave the vote of thanks for Ogechi to come and thank everybody. Ogechi to come and thank everybody that participated in this. And to tell you people that we are right here for Oge. We are right here for Oge. We are standing gidigba for Oge. She is our sister. We love her so much. We will not stop loving her. Owegiwe, Ijekwu isi n'aja. Owegiwe,
ijekụ isi n'aja ịmara na agọ ọrụ ya nse nọ na-afụ ụfụ asịsị na mmadụ toro gbawuo ya ịmara na agọ nne gị iyi nọ na-afụ ụfụ agọzi na nna mmadụ iyi ịmara na ebola aligeshọn polu na ịya alaiki ya akụrụzi na aligeshọn ebu mmadụ n'isi ọ karịa etu ahụ ọ wụrụ na advice niile anyị na-enye mmadụ na anyị na-eteki this world will be a better place. But the wahala is that you want to advise people, but you don't want to take the advice you get the money. You don't want to apply it on your own. Self-righteousness is what is making us every day. My rule in this life is we may mother or ya do emego or ya do ma emekuna yo onyo. He who goes to equity must come with clean hands. He who goes to equity must come with clean hands. Ka abalị amaala ya mma. Ndị niile na-enye m nsogbu Ogechi apụtakwu na nwekwa ike nyebe efe kịta aka nzu ike. Ndị niile na-enye m nsogbu ezugo Ogechi apụtakwu na kịta nyesienu m efe. I can now rest and go ahead with my business. Ịghọtago ka Chineke wụrụ aka n'eziokwu a kachifon